Ụmụ Igbo kara aka. Chukwu gọzie ụmụ Igbo niile. Agbanyeghị ihe anyị agabigala n'ụwa, anyị ka gbasiri ike ma taa ma echi. Otu ihe nna m kụziere m bụ na ndị Igbo niile bụ ụmụnne. O nweghị ihe ka nwanne nke o ji enwe ihe ka nwanne ụtọ. Ọ dịrị nwanne m na mma, anyị aṅụrịa. Ọnọdụ gbanwee, nwanne anọnyekwara nwanne ya. Ọ nụrụ ube nwanne ya na-agbatara ya ọsọ enyemaka, n'ihi na ụmụnna bụ ike. Onye ihe ọma mere, ụmụnna ya ezuo ṅụrịa. Nke atụghị anya ya bịakwa, ụmụnna ya ezukọ. O nweghị onye Chukwu kere n'ụwa kee ya ka ọ bụrụ ohu onye ọzọ. Anyị bụ ndị eziokwu. Anyị hụ ihe dị ọcha, anyị ekwuo ya ka ọ dị. Ya mere ụwa ji kpọọ anyị asị. Chukwu kere anyị keziri anyị ekezi. Ọ bụ ọnọdụ anyị nọ n'ime ya mere o ji yie ka anyị amaghịzi ndị anyị bụ. Mana otu ụbọchị anyị ga-eburukwa nke ọzọ. Ụmụnne m, ka abalị esilata aka, nweenụ nchekwube na chi ga-eforiri. Ka mmiri esila zoo, anyanwụ anyị ga-awaliteriri. Ụmụnne anyị ndị nọ n'agbụ, ọkachasị ọhamadike anyị, ga-enwere onwe ha otu ụbọchị. Onweghị onye anyị mejọrọ, onweghị onye anyị ji ụgwọ. Chi anyị ga-emere onwe ya aha. Nwafọ Igbo ọbụla, ebe ọbụla ị nọ, kee ji n'ume ma gbasiwe mbọ ike. Chukwu gọzie nwafọ Igbo ọbụla ma gọzie ọrụ aka anyị niile. Ndị na-azụ ahịa ga na-azụta uru. Ndị na-agụ akwụkwọ ga-agụta ezi ihe. Ụmụ anyị ga-abara anyị uru. Igbo ga-anọkwa ọnọdụ ugo ọzọ. Naanị oge ka ọ pụrụ igbu. Anyị atala ahụhụ, ma olileanya dị. Otu ụbọchị ihe dị ọkụ ga-ajụ oyi. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.